Obinwannem Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens. To restore the pride of Ndi Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another. To ensure that our past trials and tribulations are turned into a glorious future. To rebuild the strength of Ndi Igbo through her bond of unity. To ensure that Igbo nation reinvent herself and get back on track in order to regain her pride of place in the world. To reinvigorate the ingenuity of Ndi Igbo through self-rediscovery and self-actualizations. To see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo nation. Igbo ndo mana ege ntị ekenekwa m onye ukwu kenekwa onye nta wee na-asị nke onye chiri ya zere ya mara anyị niile mma n'ụbọchị tata ka bụkwa ụbọchị Orie Mmiri n'ala Igbo ma bụrụkwa okwu ụbọchị n'ime ndụ ụmụ Igbo n'ụwa niile. Ana m asị ebe ọbụla isi wee na-ekiri m ka Chukwu okike abịa ma gọzie gị gọzikwa ife niile nke na-emebe ezigbo ife n'aha Chukwu na ndị nna ndị a ka anyị gọrọ ọfa kwue n'ọba bịa na mmezu ise. Anyị anachetakwa n'ọzọ dịka anyị si wee chọọ ka anyị nabatakwa nwanne anyị nwoke bụ onye nke hibere ngalaba otu nke a na-akpọ Caregivers International bụ Chief Daniel Chika nke nọ n'Amerika na-agba mbọ ka ife oriri na-eru ndị okenye anyị aka bụ ndị ọ na-atụ n'ọnụ ma gbakwa mbọ fụ na ife niile a na-eme n'ala Igbo na-aga n'anya ya ndị oke nke ndị youth na-erukwa ha aka dịka ndị mụchara ọrụ mana ha fere ego ha ga-eji wee mepee ya bụ ọrụ. Ndị caregivers na-agba mbọ ka mara ha ga-eme ka ya bụ ihe a ga-eji kwado aka ọrụ ka ọ bịa na mmezu. So dịka na-anọnyere anyị oge na-adịrị anya m ga-anabata ya, anyị ga-eplekwa some videos gosikwara aka ọrụ fa na be anyị ana ọnya bụ ife ọ na-akpọkwa ndị niile bụ ndị Creative Foundation ka anyị hapụ iji maka ihe na-eme anyị were ewe na-amụkụrụ our people ka anyị dị sure na anyị ji ife niile ahụ bụ ife anyị nwere wee na-enyere onwe anyị aka maka na ihe anyị bịara n'ụwa bụ inye m nye gị. So ọ ihe eji mara ndị Igbo and Caregivers International is here to make it possible. Dịka nsi wee mana ọkwa ya ka Obinwannem Foundation na-agba mbọ ya ana anyị fụkwara na ndị na-eme ka anyị asị onye na-eme ka anyị ke na-akpọ anyị gị. So n'oge na-adịghị anya agaghị egbu oge maka na ogologo okwu adịghị n'ụka mgbede. We are going to welcome our brother, our chief to the studio ka okenye Igbo niile tupu anyị agazie na ya bụ ihe onyonyo o wetara ndị Obinwannem redio na Obinwannem TV ka a gosikwa ndị ụwa ka ihe si atụ ndị be anyị n'ọnụ and kunu wee makwara ka ndị be anyị si wee nọgara ihe kpatara nụ onye ọbụla ga-eji neru anya n'ụlọ maka na asị na azụta ndị wee zọba akụ. So anyị na-eji ohere a wee na-ewekọm Chief Daniel Chika to the studio. So Chief Chika, anyị na-ekene omute yourself ka ikene ndị Igbo omute yourself. Yeah, ndị be anyị ekene m Obinwannem Arize gị actually no mmadụ ka eji aka eburu ibe ndị ị na-eme every time ị na-agbakọ ugo na TV ma YouTube ma ọchị ya iwe na-eme bụ ka Igbo dị mma and ọkwa the same thing ka nna ba achọ ka ngwa ka ndị be anyị ebe ọbụla onye ọbụla nọ ike ọbụla ihe echi enye aka ka ndị Igbo anyị dị mma ka ndị Igbo dị mma inyebie ọ bụrụ okwu ọnụ ka iji wee ihe okwu ọnụ dị mma were ihe na-emezie ọ iwe ka ọ bụ
ọ bụkwa na ihe ejikwa na pọket nke dị n'akpa wee na-atụnyere ndị uwe na-esiri ike ndị ka mma ọ male mma ọ bụkwana na udo ga-eyi eji wee na-ezi udo ka ịbụ na-akpa udo wee ye wee weta mee ka ndị Igbo doela ọsọpụzụ edo ọmagbuo onwe ni so na tata Caregivers International Corporation na ịchọ ka ịkọwalụ unu more of the organization ghọtago anyị nọ na ana Igbo anyị the 5 states the 5 Igbo states anyị nọ na-ewu for ndụ be anyị o nwere ndị agadi nwoke agadi nwaanyị echezogola echezo gọọmenti dịkwa n'obodo mana nwere onye na-ajụ ese ndụdụ n'ọgụ isi so ndị mmadụ eji enye ofufe ebe nọ ekwene ka mmalị ka ndị gọọmenti amalị na dekwen their responsibility they supposed to follow and they do the right thing never accountability ọ bụrụ every year ebe budget ego arabụrụ ama billions and billions kenye gọvanọ chia ka eweli wee na-emeta obodo ndị ọ na-achị mma gọvanọ amabuo 80 ma 90% do agala onwe nọ ya na ezinụlọ ya agụwa na-agụzi the general population ndụ anwe ji maka ya wee na-enye allocation ahụ so also na one of the reasons Caregivers International ji wee fụta na the 5 states anyị gharachi nwa other states ndị niile nwe ka anyị bidogodi na ụlọ wedo ma wefụtawa ezi so na tata na program anyị anyị ezukọ unu some clips of videos ndị Caregivers International Corporation je visit here and then ọkwa ya agazi na-adụ any of them ejebu ma nyebe ibe ma mee iwe ọbụla ma interview ma jee nye second visit maka ile anyị si emebu na anyị na-aga anyị nechere ibe anwa after 3 weeks anyị agharị je revisit kwebe wee malite ma ibe anwa enye ebe onwekweli flesh o tinyelebe na-arụ adịkwa happy nke enye ebe ọgwụgwọ achọlụba ọzọ ya ghara ga-eje nyere ewe obunye nwanyị agbawali ịghọtago so na anyị ga na update unu na ya every week at least so obi nwanne ndị Igbo ọ bụrụ na ọ ya dị possible ka iwepụta izuka anyị some of those clips. Thank you. Ndewo Chief, ndewo anyị ekene Igbo bụ Igbo ndị ọma na-ege m ntị ụnụ amadugo ka o si adị kịta na ahụ anyị na-ediri ozi ka anyị bịa ka anyị na-edeceive gị ọ ka anyị na-eme gị ka ihe hapụ na-ama ka ife kwesịrị na-adị. The reason we are crying is because of our people na-ata ezigbo afụ and afọ our people na-ata bụ ife na-emetụta anyị n'obi anyị ji wee sị mba gịnị ka a ga-eme ka ọ dị mma so atụfughị anya na-atụfughị oge aga m ewepụtara unu vidio aka ọrụ ndị Caregivers International Corporation so far so good nya bụ mbọ ha gbagoro ndị mara nwayọ nwayọ mbido akwa na fian ma na-abaghị ọ na-atọ so ebe ọbụla ị nọ join us and make sure that you are part of this program. Dịka nsi mara anyị nọ na YouTube Obinwannem News, anyị nọkwa na Facebook nọkwa na Twitter, so ị type Obinwannem News ị ga-enweta ya ebe niile. Anyị nọkwa na Obinwannem Igbo TV nke a bụ ebe unu juru eju na-agbanịtọkwa ihe mụnwa na-eme dịka anyị si wee na-aga n'iru. Aga m ewebatara unu vidio ọ buru ibu o ruru abatụ ebe 7 vidio but na anyị ga na-ewere ihe nke ọbụla ewere Chief ekwu okwu banyere n'ime gwa anyị ihe ka o si wee dị ka ndị ozi jere ozi si wee jee nya bụ ije and kedu ihe ọ fụkwara na ya so anyị ga na-ewere one by one. Onwe nke dị 5 minutes, onwe nke dị 3 minutes, onwe nke dị 2 minutes, so ọkụ na-afụ ka anyị na-ama ebe dị ya nke ọbụla etinye ka anyị ma na Chief ọ ga-amakwa ya bụ ebe ọ bụ wee mee gịnị wee kọwara ndewo. Mma ndị daga ha anyị gwara anyị ehie Margaret Onyike ma anyị bụ ndị Caregivers International Organization ndị Chineke jikwara ngwa ọlụ ị na-eletatu ndị ụbọchị na-aratu nwa ahụ ihe ndị ala niile bụ ihe anyị sịrị anyị nyetugo ọ dịkwa ndị ọdọ anyị ga-enyetu
ị ga-ehụ rice nga garị dị ya, ji dị ya, azụ dị ya, ayo dị ya, nwanche ị ga-eji fọsịa mkpụrụ wee na ya, indomi nọkwa ya, granọt oil nọ ya, tomatos nọ ya, ma nwanne uwe nọkwa ya. Ọ bụ ndị isi anyị, onye isi anyị na-anọchite anya anyị sị ma anyị were gaa leta unu, then la anyị nwekwa ike ga-agakwa. Chineke agaghị ekwe ka anyị chefuo unu, ma ụlọ ndị ehigide gị mmiri nga anyị nwekwara olileanya kwa na otu ụbọchị kwa na Chineke ga-egosikwa ihe o ji bụrụ chi. So anyị sịla anyị bịa leta gị taa, then ọ dịkwa ọtụtụ ndị ọdọ anyị gakwa ege gị ileta, ọ bụ ozi la anyị da-aga. So anyị sị gị nwoke iji hụ ya ma na-ejie ya de ekpekwara ndị Caregivers International Foundation ekpere na Chineke mgbuo anyị ndụ, gbuokwa onye isi anyị, onye na-anọchite anya anyị nọ n'ebe mba dị anya. So doo ya ndụ, mekwa ka ahụ dị ya ike. Ndewo. Ndewo. Unu emeela. Enwere m ọtụtụ okwu, unu emeela. Ekele dịrị Chineke. Nwee ndị dagharị na-agagharị n'ọhịa na-achọ omege nụrụ anwụrụ nye ndakpọ. Ya fọtụrụ onye ga-abụ n'ọtọ fai. Na-ahụhụ ndị bụ obi mara mma. Unu emeela. Chineke gọziere m obi. Ọ bụrụ ndị ihe abịa, Chineke duwere m n'ọkụkụ unu ya mbata unu. Gọziere m obi. Dịka ka onye nyetara m. Lekọ ọtụtụ akụ bịara n'ọkụ n'efu. Omume na-akala kemgbe ụtụtụ ribe ihe. Ana m agagharị leta otu ihe isi ka eme. Nwa hapụ Chineke agọziela. Chineke werela ndị Caregivers ụlọ. Anyị ga-ịgbakwa ndị isi anyị ebe Chineke na-emere ebere anyị ebido. Ebe Chineke na-emere ebere anyị ebidokwa. Nsogbu adịghị. Chineke gakwa imechi ihe o ji bụrụ chi. Can you snap? Okay, snap. Ndewokwa na ụmụnne m, nke a bụ vidio nke mbụ n'unu n'anya tupu anyị na-agwa Chief ka okwu n'ime ya. Ọ nwegoro ifensi ka m mee ka ndị be anyị mara n'unu anyị na-afụ the reason why anyị ji eti mkpu ka anyị bịa together help bụ onwe anyị na environment be nna anyị. Look at mama anyị niile bi na mba ofesi dịka nsi bi na Germany. Gọọmenti na-elekwata ndị okenye maka na ndị okenye abịa gbara mbọ na be anyị anahụ n'iyi. Ndị a bụ ndị gbara mbọ protect ife na-eri uru ya today because na ị nwere ego ma na ị mụtara nwa na-eme ọfụma abụrụ dat na onye ọbụla na-eme ọfụma. Gọọmenti mere na okada eruzi village maka na ndị gọọmenti bi ekwesịghị na-enyere ndị nna anyị aka, ekwesịghị inwe ebe a na-enyere ndị nna aka, ndị anaghị aga nwa ije ma ndị ọ na-atụ n'ọnụ ma ndị na-aya arụ. Ilekwa anya na vileji anyị fụ na vileji anyị dị ka ime ọhịa. Ihe ndị a niile nne ka ọ ga-abụ anyị fụcha asị mba na gọọmenti anyị na-emeti ya. Then ọ bụ na anyị complain without action, ọ ga-adị ka ya na-agba egbe ọnụ. Onye mere Caregivers ha wetacha vidio niile ha nyere m confirm yes na ndị a unu ebidogo atọ small efere mama anyị kwu na eribeghị nri ya mama anyị because every Igbo woman is our mother. Ọ ka Obinwannem si wee ghọta ya. Onye anyị eje preach about Obinwannem maka na otu a nọ Germany, yes m na-enweta na-take care of my own personal family. But what of onye na-enweghị nwa na-eme ọfụma, nwaanyị ga-eji arịrị wee nwụọ. Arịrị niile ha na-eji anwụ bi eme na alaba anyị adịbeghị mma. Ụfọdụ ndị be anyị na-atụ ego were ego na-eme ihe ọzọ dị iche iche na-ekwesịrị ka e wee na-eme. Many of our people na-eklem na ha na-eme ihe charity nke ha na-eme bụ otu akịta na nwaanyị a nọ kịta because eji kwete ka ntinye vidio bụ ka m wee gwa unu okwu. Ụfọdụ na-eklem na ha na-enyere ndị be anyị aka. Onwe otu nwaanyị anọ kịta wa bịara were kparịba ego were gbaraba viewer mana ihe nji wee mee caregiver
international CEO interview tupu m nabataba n'obi nwanne ụnụ amarago udo mmadụ mbụ adị m eme ihe IWC adịkwana m eme ihe ọ ga-abụ mbido eruo echi njụọ gị ajụjụ kọbara m Mike Ejeagha. Achọrọ m ka ndị niile nọ n'ala Igbo ka ndị na-enweghị ka ọha ha ka anyị nye aka napụta gọọmenti oke nke ndị mmadụ nyebefa. So ị kwesịrị ịbụ the part of this movement na ọ bụ na o metụghị n'obi because na we are here to help humanity. We are here to help ourselves and that is why you have to be involved. O nwekwara vidio ọzọ m ga-etinye to another place ha jekwara ka ndị shọ na m tichara about 2 or 3 video before nabatakwa chief nekwa another place ha jere if I'm not mistakenly yeah ka anyị tikwa ọzọ Mama is now ndị otu ịnụ taa okay dịla nwa ahụ kwanụ okay ịmatala na anyị bụ ndị Caregivers International Corporation. So anyị bụ ndị na-aga enyere ndị mmadụ aka dịka anyị gwara gị mgbe mbụ ịkpọ anyị corporation ọ dị mma, ịkpọ anyị organization ọ dị mma, but okwu bekee anyị bụ CIC Caregivers International Corporation. Mgbe anyị bịara bịa hụ otu ụlọ dị nwekwa otu edela otu ọnọdụ gị siri dị, anyị bịara besakwara ndị dịnyere anyị akwa ha sị anyị oke na nsogbu adịghị. Ọ dị ọtụtụ ndị a na-aga enyetu nnu na-enyetukwa ose otu aka ha pụtara then ha sị mgbe oge nke anyị rukwarala wee cheta anyị so do echile wee cheta anyị dinye anyị osisi ma anyị jisi ike gaa otu ọbụla gosiri dị gakwa gaa lee gị nwe ihe wee nyere anyị ji nọ nga, rice nọ ya, garị nọ ya, indomi wee nọ ya, ncha eji asụ ihe nọ ya, tomatoes ma azụ nọkwa ya, ma groundnut oil ma nwannu na matches nọ ya. Ọ bụ oke o ruru n'anya aka ugbu a iweta. Ọ dịkwa ndị ọdọba anyị na-agakwala gaa hụ ndị ọnọdụ wee ndịkwa otu ọ bụ otu ọ bụ. So ndị isi anyị binyere anyị onye isi nke ndị Caregivers International Corporation dinye anyị ya na ndị otu ya ndị ọdọwe si ma anyị ga ebe anya wee ndị erukwu wee ruletabeghị ebe a ma anyị nwa ga-akwa gaa hụ unu si unu jisi ike la ọnọdụ ya agaghị adịgide otu a sitakwana na amara Chineke kwa ha nwa na-agbalị mbọ ịhụta ihe ndị ọdọwe ga-ime anyị ga-ide eyetu aka ịhụ na ihe isi ike agaghị kwara ụfọdụ ndị mgbe chiwela kpọba ewe n'ihi na ihe isi ike dị ugbu agụọ dị ọkwana mere ji wetagodonu nke mba ihe oriri ka enweta nwe ihe ị ga-erite nwa otu ụbọchị maọbụ ole na-erukwa mgbe anyị ga-agharịkwa ọdọ. So ọ bụ ihe anyị si ka anyị bịa olee ihe ị nwere ike ịgwa ndị isi anyị ugbu a ndị nyere anyị ozi ya? Ihe m na-agwa onye m ga-egwa mbụ na Chineke onye kere eluigwe n'ụwa emetụrụ unu aka n'obi unu abịa mụta unu abịakwa gboo wekwara ihe mmadụ ji ebi ndụ. Asị m Chineke nke ebule eluigwe ya gọzie n'ala Igbo. Amen. Ya gọzie unu gị ọzụzigo n'oge. Ya kwara unu ụzọ ebe ụzọ na-adịghị na agaghị aga ije mgbe agụụ na-aga okporo ụzọ. Onye nwaanyị ga-egbochi ọnụ ọdụm n'olu n'ebe unu nọ. Eme m adịghị eme ha. Ime na nne m ngwasị. Nke a bụkwa otu vidio n'ime ya bụ aka ọrụ Caregivers International Corporation nke nọ n'ala Igbo. Aga m ewetakwa another video ka unu na-afụ udo ọnọdụ ndị be anyị nọ and gịnị ka a na-eme ka ọnọdụ a kwụsị. Nke a bụ nke dị m oke mkpa. Ya famili dị iche iche n'ala Igbo na emezie ka chief gwa anyị famili dịgasị ya ebe ejigasịrị ife a. Bụ ndị Caregivers International ọrụ ọgwụgwọ na-elekọta ndụ nwa afọ n'ọnụ na ndị na-adịghị ndị sitere ha na ndị na-enweghị ndị na-enyere ha aka. Ọrụ ha a na-aga n'ime obodo na-aga elekọta ndị ahụ na-adịghị mma na ndụwa na n'ọrụ. So wetara vidio dị na ụbọchị gara aga ọkwa ihe ịkwụwale na ha ga-ewetara gị ihe oriri
gị nyekwa gị ma mkpụrụ ọgwụ na ihe ndị dị atụrụ ha. So esila abịa kpọtụrụ gị so ọ dị ka onwe m kpọtara gị ka wepụta ya na-egosi gị n'otu n'otu. Morning, sir. Good morning. Salachi. Salachi. Ndị otu ime. Ihikwara ọfụma. Kọma. Ama m na kemgbe a ndị Caregivers International Foundation bịa leta gị, ama m na obi dị gị nnọọ ụtọ. M na-enweta n'onwe m. Chai. Otu o kwesịrị. Ihu gị pụta atụla nnọọ. Okay. N'atụfughị oge na Tuesday ahụ ndị National bịara. Ịmara n'ezie ka ha mara ebe ibi marakwanụ otu ahụ gị dị. Chairman anyị ziri ha sị ha bịa lete gị, wetere gị ihe oriri dị n'iche iche. Ruo na Wednesday ya ga-ahụ local government chairman mee ka ọ mara na ndị Caregivers International Corporation batara n'ọkwa East inyere ndị onye onwe otu ọ dịrị ha aka inye ha ihe oriri n'ihi na onye dị ndụ na-etoja ọ onye riju afọ ndụ ya dịtụ nwa ogologo. So onye isi anyị n'ala bekee anyị mere ka ọ mara na owu ofu ite ka ị nwere, ya sị mba na onwe otu ị ga-esi nwee naanị ofu ite ị ga-eji na-eshi nri, mere o ji zite ego sị mba na ga-azụtara gị ite ka ite gị zuo abụọ, zụtakwara gị ngaji ga na-eji akpagharị nwa ite gị ka ọ hapụ ịwụ nọ naanị ishiri ofe, o nweghị ite ị ga-eji chite rice. Ị nwere na ketụl iji eshi mmiri ọkụ iji aṅụ tii. M gara ịbịa yesterday mmiri ekwe emu, so ya mere mụ na world representative m ji ụtụtụ amasị ojishi ike gbara bịa ka ya bịa hụ gị. Ka wite onye isi anyị Caregivers International Corporation USA sendịrị ego ka azụtara gị ka ị were tinye aka n'azụ ndụ a n'ihi na ndụ a kwesịrị ọzụzụ. So gwa m obi ụtọ gị n'ime ihe onyinye ndị a nyere gị, sir. Thank you, sir. Thank you, sir. Thank you, sir. Amen. N'aha Jizọs. Amen. Na-enwetakwa onwe m kara oke mgbe Monde Satọde ka onyinye ruru m aka kemgbe Tuesday na-enweta onwe m na-eri otu o si gụọ gị. Ọ wụkwa ịbịa gị ilewe ọnụ mmiri asụcha mgbe e nyere gị ihe ọma ị ga-emere anyị ga-etinye anyị aka na-ezisa ozi ọma na-agwa ha na ụmụnne anyị nọ ala bekee nọ USA nwere ihe nrite a na-enye ndị ụwa na-atụ n'ọnụ, ndị gbabururu mbọ otu ihe maọbụ ihe abụọ mee ha anya dị ka ha laghachiri azụ bikos o were m anya na ọwụ otu a ka ụwa gị dị, eleghị anya ịdụ mba achụ ọkụ ofu ihe ma ọha abụọ eme nwezikwago otu o si dịra gị. Ị ga na-egbasara anyị ozi bikos anyị chọwa ka anyị bịa were megafon na-ezisa ozi ọma ọ ga-adị ha ka ọwụ ihe fim. Ị nọ na jisi ike nụ tiri onwe gị obi ụtọ, ihe kacha mkpa wee obi ụtọ n'ikpere Chineke. Dịkwa ka ị hụrụ m ụbọchị Wednesday unu na-alọta ọwụ ụmụnne m ka m yikwara uwe ahụ ga-akọrọ otu a ka ọ dị. ndị ife m ritere n'aka Caregivers International Corporation USA ọga anyị n'ala bekee, anyị nwawu ndị odibo ya na-agara ya ozi. O wetele gị ukwu na mgbe ọbụla anyị bịara ya dị ka anyị na-evidio gị ọwụ evidence to prove na ihe o nyere gị ruru gị aka. Ihe mere abịa ma echi one fon m nyụrụ anyụ, nke abụọ m lọtara late, so aga m eji abalị ahụ bịa kụwara gị n'ụzọ ma ọ bịa vidio ihe ndị a dum. Ị nọ na ndị Igbo ndị ọma na-ege m ntị, ịma na ụmụ ihe ndị a niile mụnwa bụ Okechukwu Ugwu etego mma na ụdị ihe a na-eme na be anyị maka na ezinụlọ m si na ya bụrụ na ya enweka, so ana m aghọta the pains of our people. Nwanne anyị nwaanyị na-ekwu okwu maka vidio a na-agba ya mụnwa na ụmụ mmadụ ala ekwu ụmụ ihe ndị abeti ịmagonu ọtụtụ ndị be anyị nọ na soshal midia kịta na ahụ ihe a na-ekwu abụrụ ihe a kwesịrị na-ekwu, and as na-azụta ndụ wee chọba n'ihe so ndụ onye dị ndụ na-ekwu maka echi. So na-atụfughị oge amara m na our CEO
caregiver nọ ya ọ bụrụ na ọ nọ na studio ana m achọ ka ị bịa ka ị kọwara anyị obodo ije gasigoro mee ihe a kịta. Thank God na o nwekwara onye caregiver batakwara ebe a, somebody ọgwụ Judith daarụ nwaanyị ọma, anyị na-ekene Obinwannem ndị Igbo na-ekene gị, jisie na ike n'ọrụ unu na-arụ na otu ọbụla o si na ha na caregiver apụtago imezu ya bụ ife ka adị sure na ezinụlọ niile bụ ndị ọ na-atụ n'ọnụ ka ma ndị oge eruchi ndị orichi anyị agba mbọ fụ na gọọmenti nyekwara caregiver support wee na-eme ihe niile a bikos ọ ihe na-agwa ndị mmadụ n'obi nwanne na-agwafasị ya na ọ ga-adị mma ka unu niile pụtasịa jụọ gọọmenti oke nke unu, maka na gọọmenti ji oke anyị. Ihe niile abụrụ ọgụ na mgba, ihe niile abụrụ ọgụ na mgba, ịchọkwa ịdị na-eme ọgụ na mgbe ị na-eme mana hapụ ndị achọghị ya. So ana m anabata chief Yes. kedu ihe nwere ike igwe anyị na vidio ka ebe ejegasịrị ihe ọ ka fọkwara aba 3 vidio mana n'obodo anyị okwu mgbamume na okwu nkasi obi na ya bụ nke akịta esiri nke ka mkpe bụ ka ebe ejegasịrị ihe a ndị okenye a ka ndị obodo dị ya ka vileji dị ya na ọ bụla ndewo. Obinwannem ọkwa na odogwu ka ị amara m ya kpọgo underground investigator ka ọ bụ so mana ị maara na iwe niile ndụ ogbo isi ara eme ọbịa abịa na ya bụ iwe nwe na abịa bụ 17 local government areas and n'ime 17 local government areas ahụ each of the local government nwere ndị nwere 12 wards, nwere ndị nwere 10 wards, okwe ndị nwere other 13 or so. Ịghọtago? Yes. Onye kpata nji wee tiechie ward coordinators na those wards so that they can do easy. Ịghọtago? So mana iwe anyị ga-eme bụ na we improve on this, o nwere some na-abịa na fine tune iwe ụfọdụ. Ịghọtago? Ibu boda ga na fine tune ozi ma gwazi my coordinators na those wards. Onye je nye palliatives to any of the indigents. When they make interview and when they who their ward, about coordinator ward dwelle. Mana from na my kwa don't care anyway, and don't care where some of them I can remember. Okay? Yeah. Just go on. Onye Kibulo Emily the last interview. I will have a offer. Ya wana onwe bụ onye one of the wards do na Ukwa East. Onye anwe bụ onye mere interview bụ the one of the coordinators of that ward, Mrs. Chioma. So that man Ukwa East ebe ka ọ dị chief. Ukwa East do na ọdụ na-abịa. Iwe niile ndụ a na-ebe play na bụ iwe anyị ndụ emitigo na-abịa Abia State. So ebe a Ukwa East ahụ ibugodo nwoke mmadụ nwa agadi nwoke mmadụ sọsọ ya tọgbọ na-ewe nwere nke ọma na-eme nwere kwuo makwe ma ya eri ma ya aṅụ mmiri. Ịghọtago? Ọ mmiri zoo ochete mmiri ọ ga-anwụ. Mmiri ezo n'oge ma na ọya gbazia mmiri ọ ga na-aṅụ ma mmiri ezo oyi echunwu mmiri. So mana anyị dịka nke Chineke anyị ejego nyofuti ebe anwụ ọnọ wee na-aba enedi ụbọchị anyị jeli the first time ba jeli echere iwe agha naziri ọzọ je kpụọ onye isi emechekwa as time goes on anyị wetakwa clip ya oge eji visit area the second time ka makwa ma ọdụkwa okay so na onye nke ọzọ playli nke nwaanyị abịa let me tell you her name abịa bụ Margaret onye ike onye nwa ebe osi bụ osisi ọma local government osi na osisi ọma local government ibe ọdụ bụ 85 years old. Ịghọtago? So ka ejelijebu ya nwanya mmadụ iwugodo ka ọdụ ka iwu ka o shiri o nwere hope mana Chineke nyeziri aka nwa obele hope na-aba abata nwanya mmadụ ime. Actually if I decide ime bụ na anyị bịa select here na each of the wards from the 17 local government areas. Anyị select ebe a na-akpọ emergency support services.
mmadụ owu onye ma mmadụ na-abụ from each ward na ndị indigent ahụ anyị echebere gọọmenti iweta iwe ma omeritin nke bụ ike nke anyị ka anyị ka ji were eme. So we go there, send our coordinators, nye ebe ka ebe 50 or 60,000 ojego rie iwe ogo iwe ebolobia nye iwe anwụ ma mmiri m iwe a na-egolo everything ma beverages. Okay, okwulu ndụ a na-egolo ọgwụ ka onwe ndụ ya ga ilu sef iwu na arụ adụrọba na ndị nwa sef ijekwa ebe aghara eri nwuzie. So a na-egolo otu ndụ anwụ ọgwụ wee tutewe first. Okay, so na ndụ iwe nji wee chọọ ka anyị na-epuli iwe because anyị ejego visit here about 10 local government areas indigent, so that is the indigent, and ndụ ọbụla anyị je visit chi anyị je visit their mayor wee mee ka their mayor ghọta na otu ndụ nọkwa na obodo ba na-achị. Ịghọtago? Their mayor bụ the local government chairman. Yes, the local government chairman. Each year, ndụ niile na-abụ ndụ niile anyị nyechego palliatives, anyị emitigo their mayors. Zukokwu ebe ba wana wadu mayors basef do surprise na otu ndụ du eledu na ikawa na city, na village. Anachi. So even though, and some of those mayors, they are very good. Even many people know na ibo onye amara onye amara. Maria, ọtụtụ na mkpọtụ na Facebook achọghị ime ka ife ruo na. Yes. So now we're doing here. So na ndu anwe ba onwere onye do less than 80 years na ndu eje visit. And the majority, almost all of them, enwere enwere ụmụ. Onwere onye nwere ọbụlụ nwaanyị onwere di. Ọbụlụ nwoke onwere nwa nwekwu nwunye. Onwekwu onye na-enyere aka. Ịghọtago? So ka iwe mazi the type of ọbịa bụrụ na ba ga-eje nwụzi ugbo je ka anything. Ugbo nke a na-akọrịchagoro lesie n'aka. Mana ba nọ ndụ nụ arụchie ebe ike ba ga na-eri n'iwe. Ịghọta? So no even do obi iwe a na-eme. So na he play those videos. Next time I emezi ọzọ mma adụshọ na the coordinators, the ward coordinators. Na na-eme interview. Yes, ajụ onye anwa aba ajụ onye na-ekwu village, ekwu the ward on and the local government and the state. You got to go. So I ain't gonna fine tune as time goes on. So yes. How many videos work you play for? Before they play for another baby okay. Anyway, on your say I like interview all the coordinators and because all in America. So and all because he were the humankind. On your page where now if in a and not if in make a more on the team here. Manachuku met was a gakanobi because now I'm not one it no get it in there how they what are the team for. Of course. It's almost 2019. So and the Etom Nalibo, where water system of Igbo people. Igbo are the most united people I ever see. Ejogom South Korea, Ejogom Ukraine, Ejogom Poland, Ejogom Netherlands, Ejogom Denmark, and Germany. And I have already understand their system and know that our system is very strong than their own system. Their system is political system, but our system is a family system. Now, ndini na bụ ndị na-eji ije a dịka nsi wee jụọ na last program that na ndị ahụ ọ bụ ndị obodo ahụ isim yes no ndị obodo ka ga-eji na-arụ ọrụ n'obodo ọtọgbuo m maka na onye nwa bụ ihe ga-eji wee nweta ndị ahụ ji ụmụ Igbo wee na-eri ji nsogbu ụmụ Igbo na-eri ndị Igbo mugu na social media and mụ nwa na ụmụ batara na this thing ka ama ihe ga-eme ka gọọmenti mebi ya kwesị ime ahụgo m nkata with some local government chairman, some youth coordinator, some ndị igwe na ndị eze ha na-agwa m na ndị a na-eti mkpu ka enwere onwe nwedo na-adị care to come to them to ask ka ha nwee opinion nke ha onye mere iji afụ m na-ayi arụ na Facebook sometime mana ụdị onye dịka otu epụtara kịta na-eme ọ ga-emekwuzi m reduce my hot temper because mfụbakwa ha na-enye megoro ndị ahụ niile na m sị m kwuo okwu ka na-enyere aka na arịrị na-egbufa n'ebe ọ bụla ha nọ reduce because I know how I suffered in the hand of my mother. Amam ka nne m si taa afọ amam ka esi gbuo ebubo amam ka obodo si gbaya kpakọta ya azụ ọkwa na nwere ọjọọ mere emechakwa ayọba ya biko forgiveness. So imagine ndị ọzọ na-enweghị olu sef ndị ga-ekwuru ha ma ndị egboro ebubo afụfa na ata today because na ihe egboro ha. So mụ achọrọ na anyị ịjụgo
wee bara ọbụla nwere experience gị ma next time ndị otu aha jere na mkpụrụ jere ndị jere na nke local government chairman enwere ka esi ajụ local government chairman na enwere ndị vacuum for udu ndị a ihe a ga na-enye ha ma ya na-emere ha gọọmenti na-ewepụta any offer for them enwe ka esi jụọ local government chairman una enwere any offer for all those old ones na-enweghị property na-enweghị helpers in the villages. Of course, that is one of our main objectives. I will with those mayors. I never na kai na egwu club. I je over ka we kai male kai gwa nke wa mara ya gwa. I akuzeli. You got to go? Yeah. Government na-send na-enye allocations of that na-enye a na-enwe provision for otu ndu anwa. Yes. A na-enwe na all the states. You got to go? Yeah. No, ni man ambo wadu no governor ya bo local government chairman. Nyawa ya bo kwenu ya bwana. Exactly. Some of the time, those local government mayors they don't have power, the power to manage that fund. You got to go. Yes. Oh, one governor ya no able to control of it. Working mother no nazawa ni abo local government mayor. So man, those things I never choke. I engage one year of children in and do. I'm doing with no one ya bawa man. You suppose you immediately. And we're not going to waste time. Even Chief, thank you so much. Ekele dịrị gị na ndị ụmụnna anyị nọ n'ala Igbo because ihe na be anyị nwere onye ọ bụ nke ya na ọ dịrị gị ma ọ dịgoro ma ọ dịrị ala Igbo ma ọ dịgoro anyị niile mma. Oge na-adịghị anya aga m na-alaike ọ bụ na ndị caregivers even Obinwannem media ngalakwa ka ha na-eso na-eche ka anyị na-agbagoro ndị gọvanọ ha jụ na-stream kwa ha live ka ha wee na-enye ndị be anyị encouragement because na o doro m anya na o nwere ndị bụ ezigbo mmadụ nọ na local government chairman and if Florida na o nwere experience inweta muche ama m ya that na enwere ndị local government anaghị enweta allocation ha mgbe ekwesị inweta ya enwere ndị kansụl adịghị enweta allocation ha anaghịzi ndị steeti nye ya na ihe allocation ka ha wee rụrụ obodo ọrụ and abịazie ọrụ afụkọsọ n'aka ha so onwekwa ndị nke a na-enye allocation ha nwere onwe ha tụke n'elu oche ha nya bụ ndị executive of local government ka tụke ego a ọmanrụzi village nwee ndị ha ga-abụ ha pụta ha enye ndị youth ka eje tụke ndị youth pụtakwa ha amabie into pieces then ha ma ha wereziela anya ochie then nke ga-eruzi ndị ahụ eji maka eweta ego ahụ abịazie oge ha eruzidisi ebe igo indomi ana onye a bụ ihe niile ahụ na-asị na o juru eju na ndụ ndị be anyị nọ n'obodo oyibo ma ndị a na-eti mkpu nwere onwe ha ama m na ha nche niile bụcha ndị kpara agwa ahụ mana ọ bụrụ na anyị ga-enweta ndị ezigbo mmadụ bụ ha je ha n'ije ha bụrụ ije awele ije ha bụrụ ije otu esi kpa ka esi je ịfụ na be anyị a ike ga-abụ ndị a na-eji nsogbu ndị Igbo ekwu okwu na social media ọmụọ bụ Okechukwu akwụ na Nsụka I know all those mindset of all Igbos and mgbe ọbụla Igbo amaokwu amago m ihe na-achọ ime that is why m ji alaike na ọ bụ na anyị niile bịakọta ọnụ anyị amanụ mgbe kanselọ nwere problem ode ihe o kwesịrị na-eme anyị amara mgbe local government chairman nwetara ihe o kwesịrị nweta ma o meghie anyị amara mgbe ndị eze obodo nwetara mana ha emerie because ihe ndị anyị na-ekpuchi ebe ha kwesịrị ibido wee na-ata ndị be anyị ụta tupu anyị ejekwubeze ndị isi ala which is not ọnya bụ the koko of ihe anyị na-etiri mkpu ya na nnwere onwe anyị ifuge so aga m etinye another video ntinyekwa another video before wee batazie ka anyị chịkọọ ya maka na oge anyị na-akpọzi kwarapụ na asị na ihe ọma adaeji enyo ihe ọbụla agba n'aka na ihe ọma na-enenere onwe na nke nkịta na m tigoro mere m eziokwu na na-eme m emotionally but I wish that our people watara everything that is we are talking about in our land. Our land is suffering in many kinds of things. Chineke nọrọ anyị. Chineke dị elu n'ụzọ. N'ụzọ udo. Nyere n'aka. Nyere n'ezinụlọ. Onye abụ eji ọfọ. Okay, nke abụ eji ọfọ. Onye abụ eji ọfọ. Ọ the second time eji ekpu ya isi. N'ezinụlọ. Oh, yeah, but the first man eji visit mgbe eji visit the first time ishi obuni watch the first video yeah iya bụ na ma bụ ọnụ ma ishi ma everything do check ọbịa so we gwa ta eje ka eje kpụọ onye isi ka isi edu ka ọdụ ka nwoke mmadụ do fresh so ibugo now eje goje kpụọ anya bụ isi iwu ka isi edu
from Ukwa East. From Ukwa East. Ebe a ka obi ọnụ na akịta ka obi. Ọ na-abụrụ ebe ka obi. Ọ bịa ka ị na-abụ iwe. Hey. Hey, onwekwu ma atọ. Ụlọ mmadụ bụ ya. Nekwe na ọgwụ na afugo. Ịma na nke akwa na Abia steeti ka ọ dị o. Abia, yes. Iwe niile play bụ Abia State. Abia State. All these things in a play by Abia State. Nezen village anyị. Ai, echetakwara m mgbe ụlọ mama m na-eji esi nri. Ụlọ ata. Onye nke Ibolo yi efe bulu anyị, onye nwa bụ the local government, the coordinator of Abia State. Abia bụ nke m. Onye our uniform ka o yi iwe a. That is very good. That is very, very good. Yeah. That is mba caregiver who make go move, and I love the move, and more aga m akwa ya aja n'ukwu more than ever. Or if I can na-ekwu okwu. Iwe anyị chọrọ onye ọbụla support wa na onye ọbụla mmadụ ka eji aka. Ghọtago? We have to shame the enemy. Akwa ị na-eyi nwa ize eyi. Chita sediela anya Chineke iwe na ada eyi. Lekwu ụnọ ebe nna anyị. Lekwu ụnọ ya bụ Abia steeti ka ọ na-eme. Na Abia steeti ka nke a na-eme. Lefuru ụnọ, lefuru environment. Eruo echi na ofu onye bịa gbuo onye asị Fulani egbusizbe ụmụnna anyị. Kedu onye ga-echekwa onye a? Which security is guiding this person? Ndị yutu obodo na-echekwakwa onye a. Ndị yutu obodo dịkwa care about this thing. Ka ebe yutu obodo nọ, a na-ekwu gọọmenti ọ ga-egbu onwe ha without ndị yutu ichekari. Gọọmenti ọ ga-egbu onwe without ndị youth ịrụ ọrụ youth. Okay, ọ bụrụ ndị youth na-arụ ọrụ a. If ụmụ nwaanyị anyị gasị, they are youth. This is your job. This is the job of the youth. Go to government, report to government issues. Then nke ọbụla na-afịazi ahụ omume media bigo anyị were social media wee na-eme gịnị wee na-agbasazi ya bụ ozi na-agwazi anyị mazi ihe anyị na-complain na ọ bụghị nọkọta nọ gị kpachara anya na blackmail some people ịmara some. O nwere gọvanọ sef ọ ga-abịa na ọfịs ya na-agwa ihe dị ọnọ sị wow ihe ọ na-eme na my land ihe ọ na-eme ebe a ifuke because na enweghị ndị youth dị care about others. Mana anyị nọ here kịta ka anyị bịakọta ọnụ all the villages youth, all the state youth, it is time for us to come together ka anyị mara ka enyemaka niile ndị nọ n'obodo oyibo ga-esi na-eru village dị iche iche. Onye ọbụla na-egosi bie onye ka m chọrọ ka m kwukwuo before ntikwu another video. Achọrọ m ime ka ndị caregiver marakwa ebe ọbụla ijere a na-akpafe ebe a ha nwa na-ekwukwa ebe ha nwa sikwa n'ime village ha ka ndị niile bụ ndị ugwu obodo ahụ nọ n'ụwa niile ka ebe ọbụla ha nọ ka ha wee mara na-ekwe ka village modesi. So ọ na-abịa na-ekiri ihe conscience gị na-asị gị ji na ihe na-eme dị mma imebe ka o si dị gị maka na otu akịta na-amụ nna anyị bụ Chief Daniel Chika onweghị ezinụlọ onye Anambra onweghị ezinụlọ onwe village and kịta na-ahụ onye fie kịta ebe ọ na ha enyere ụdị aka asị na village enwebeghị nke nyere this and that ana onye ka na-asị na onye ọbụla niile pụtasị ya chanere $1, $2, $3 in your villages. If that na nsogbu ga-ebenata ala Igbo ga na-enwe aṅụrị because many things anyị na-afụ n'ala Igbo bie na-eme anyị nwe ji abara ndị gọọmenti mba na-abara ndị na-eme agitator mba because na mmụọ anyị nwa bụ ndị nọ na social media na-enweta information about ihe na-eme n'ala Igbo ọ naghị ekwe anyị edi because na ekwesịrị ịzọtagoro ndụ before azọba ọchịchị ka anyị titọpụ nke afọrọ ọnụ. Unafukwara ya? Ya bụ Abia steeti ọkwa Abia steeti ka aka nọ ihe ahụ. Abia steeti ka aka nọ na Abia steeti adụ m ka ndị ikwu anọ local gọọmenti. Ikwu anọ local gọọmenti. Jehova na-adị ndụ. Ebe mama anyị. Ụmụahịa. Ndị Caregivers International. Ime otu na Igbo na ha na-anụ asụsụ Igbo ihe na-anụ Igbo. Ya bụ ndị ahụ bịara ọnwa izu a bịara ebe a bịa vidio gị. Ha si ọ bụ ha pụtara ụwa na ndị Chineke rọpụtara ị na-enyere ndị ike adụ ha aka
ndị katagoro ahụ otu anyị dị na ha ma na ịgaghịzi agali ọrụ na ịlanzi agali ahịa na ahụ gochọziri mmadụ ile enye gị ihe na ndị ahụ adịghị na ndị ụwa na-esiri ike so ha wee rọpụta onwe ha Chineke were kwado ha ihe eleta ndị ahụ na-adị maka ha na ụla na obodo anyị ala ihe isi ike karịrị ya ọ ndị na-ala bekee ya kpọrọ ha ndị Caregivers International. That is ndị inye mmadụ ihe na-anụ ọkụ n'obi, ndị na-emetara mmadụ ibe ha ebere, ndị achọghị ka ụmụ ibe ha taa ahụhụ, ndị chọrọ ka ndị ọzọ soro ha rie dịka ha na-eri, ha were wefụta ego ha na ike ha iji wee lekọta ndị mmadụ dị ka unu gị wee soro ndị ketara oke n'ime ya n'ụbọchị nke taa dịka onye katara ahụ ka ha ji were wetara gị ihe a. So ihe ndị a ihe a niile hụrụ na akpa ebe ahụ ihe a na-eri eri ma ihe eji asa ma nke a na-aṅụ aṅụ ma nke a na-aṅụ aṅụ. Ọ baghị uru na m ga-egosibe much thing because mụha ebelieve m na ofu okwu ezigoro ma ihe afụgo the main important thing bụ ụna afụgo our mother and fụkwa afụfụ our mothers na-ata otu a. Nke a bụ n'Abia steeti ka ejere, ejebekwa Enugu steeti o, ejebekwa Anambra steeti o, ejebekwa Ebonyi steeti o. Those states ije na those states like Enugu steeti i nwere ike ịfụdo more forest. O nwere mgbe ada gara Nsụka na-ejebe ụmụ kịrịkịrị ihe ndị a ị na-afụ. Ọ bụ na m nọ na Naịjirịa ka m were, ọ bụla nọ n'ala Igbo ka m gwuo na onye mere o ji abụ unu na-eweta ndị isi ahụ na-eweta na soshal midia na convince papa na mama na ọ bụrụ m ka na convince. Ọ bụ na m nọ n'ala Igbo abagori himself na-eme ihe akịta na ịfụ ndị nke ọzọ na-eme na mụ achọrọ dị na-akpọzi afa because na a na-akwanyere ndị na-abịa na studio ugwu. Ịbịa n'ala Igbo o nwere ndị ji iwesi ya na-akpọ iwesi ka e wee sị mere n'ihu kwe mpete n'azụ, and that people have bụ ndị unu na-aka share their video. Ndị akụnụ ka na-aka share everything they do. Do you know why? Because you benefit also from their what they are doing. And ihe anyị na-ekwuzi na anyị ga-emezi overthrow bụ na onye ọbụla bụ onye nọ na village, ịma na village gị na-enwere okenye nọ na village gị ọnọdụ na-esiri ike, enweghị na-enekwata ya, onweghị nwa, onweghị ụmụ obodo anaghị enekwata ya. Chọba number of Caregivers International. Very soon ha ga-enwe office na all the 5 states. Onya mere nna asị na mpụta kịta m ga-anakọta information all the states. And ihe anyị chọrọ ime kịta mma akwado ọfụma bụ na ịbịa na Nsụka, ndị Nsụka ga na-eje ije ndị ọ na-atụ n'ọnụ na Nsụka. Of course. Asụsụ ndị Nsụka. Because ọ bụ otu akwa bụ ihe nji na-asị na ịkwalite asụsụ obodo ọbụla mara mma ka i wee fụ the kind language dị n'ala Igbo. Maka na onye nọ na village bụ onye na-ama onye ọ na-atụ n'ọnụ. Ndị a ga na-eje ije a, anyị ga na-akwụkwa ha ụgwọ ka esi akwụ ndị na-alụ ọrụ. Ọ bụ na ọba awa ka ha jerie akwụ ha by awa. Ọ bụ na weekend ka ha ga na-eji a na-akwụkwa ha by that. Achọrọ m ka ị mara that na ụzọ esi create job akarị n'obodo oyibo, na mmadụ na-azụ ụlọ mmadụ bụ ego ka ọ bụ, na mmadụ na-akwụ n'ihu ụzọ mmadụ bụ ego ka ọ bụ, na mmadụ na-emepere mmadụ moto bụ ego ka ọ bụ, na mmadụ na-enyere mmadụ aka eburu ibu tinye na moto bụ ego ka ọ bụ. Ihe eji akpata ego erika. Even information a niile wetara kịta na bụ ego ka ọ bụ. Inye m information ị ga-akwụ m ụgwọ wee kwuo okwu mụ akwụ ụgwọ wee were ihe. No depend information. So ihe chọrọ ịkọwa bụ na ndị yutu anyị ụzọ anyị ga-esi wee na-enweta ego n'ime onwe anyị na-enyere onwe anyị aka erika n'ọbụ gị wee wetu onwe gị ala. Ha bụgodu ndị na-atụ ego na katọn, ha bụgodu ndị na-eri ka ha richa ka ụmụ ha niile wee bụrụzie ndị ga-akọntrol anyị dịka Chukwuwa. Mana ya bụrụ na ọgụnwa bụ onye nke ahụ bụ onye nwere obi nwanne na-apụta na-enyere ndị ahụ na-atụ n'ọnụ aka. Maka na ndị anyị na-enyere aka bụ ndị ga-asị gị na ụwa gị ga-agaba agaba. O nwekwara ndị nke bụ ihe ha metere ka ha ji n'ọnụ ọnọdụ ahụ, mana nke ahụ bụzi ndị obodo ga na-akọwa ya. Maka na onwe onye ga-abịa inyekwara aka nsogbu abịa na ndụ gị. Amakwara m nke a dịka onye echichi ivuge onye echichi abụrụkwa nke unu na-echi n'ala Igbo unu chicha ndị UN na nke mgbe echichi ime mmụọ. Abụ m onye echichi n'ime mmụọ, onye mere mmadụ atụ asị, emere mmadụ egwu wayo, emere mmadụ etinye aka n'ihe ọbụla nke ga-eme mmadụ agbanye mmiri. Inwe ike ifie na ndụ bụ na resi niile inwe ike ifie ọtụrụma anwụọ.
ya mere o ya bụ mfe onye na-enyere mmadụ ibe mmadụ aka ọ na-amasị m amasị maka na amamihe afụfụ atara m ọ bụ na chi m ụmụ anya Okechukwu Gwama nọ na Germany Okechukwu Gwama njicha obodo dị iche iche oche ọ maka na Chukwu m afụgo na aka m kwụ ọtọ wee bugharịbazie m anụ ọtụtụ ndị mmadụ hụrụ m n'anya maka na obi m bụ obi sarasara so anyị na-ekene ndị Caregivers International nọ n'ala Igbo unu na-ekirikwa m ekiri ana m ekene unu jisie na ike na this movement unu bidoro kịta na magburu onweghị mgbe very soon ma akaụntụ unu a ga-ewepụta ihe ka adị sure na ife niile nọ na dị transparency unu anwakwa na anwa enye gị 10 naira nye mama i were 5 naira nye mama rie ewuchi m ọ na-adịkwa mma mmadụ because ihe ọna nna nọ n'ime nwanne ọ ka mma na iburu ọnụ jee ezigbo ije wee natazie maka na ọ nata gị ka Chinedu kwụọ gị ụgwọ ọ bụ na enye gị akpa garị nye mmadụ were akpa garị ahụ nye ene n'anya ka ị kee ya ka ị weregodo nke a na ụmụ onye ga-ama maka na ọ bụrụ na mmụọ amarụ ana ga-ama Chukwu ga-ama enu ga-ama chi gị ga-ama anọ ihe abịa na-ebutere anyị ọdịda ndaghachi azụ so chief based on that na nke ikwu na ihe gị mere mee ọdụm obi mma vidio niile m fụrụ kịta na-agosi m dat na ọrụ ebidogo ihe m nwere ike ikwu n'obi nwanne midia m ga-eji ewe na-epromote ihe ọbụla gbasara caregiver and aga m agbakwa mbọ fụ na nkọnekt kwalite ndị obi nwanne nọ n'ala Igbo ka anyị ma ka a ga-esi rụkwa onye ọbụla jezie na vileji ya partner with ndị caregivers ka anyị mee ka move mara ya ga na-atụkọta in a month mara ka anyị esi na-enye aka na partner nke ka nke bụ na anyị ga na-arụkọkwa with ndị local government chairman ndị councilor ndị youth leaders and ndị eze obodo we have to work with them ha ga-ebutekwa ego ha ji maka na ọ bụghị nne gị na-ahịa arụ ma nne gị na-enwe problem n'obodo gị si n'ibe eze gịnị ka ịbụzi gọvanọ gịnị ka ịbụ ka sinetọ ka ịbụ na Abia steeti ka ihe ndị anyị na-eme mana ịpụta na soshal midia ha Abia bụzi heaven o Abia bụzi kanyi o onye ọbụla agbataba na Abia na-ekwe ya ọ otu onye mere ha ji achọ ka ha destroy ya midia maka na midia gbabara gị ihe na-eme na anwụ ịfụ na ndị a niile na-ebe ekiri egwu na ha na-eme charity gwatagwere na-akpa ego ịfụ na ihere ga-eme ha maka na ha fụba ihe ga na-apụta na vileji nke ha ọ bụrụ mmadụ ya gwa ha esos na ndị a niile bụ ndị ji ụzọ ọjọọ wee na-emegide ndị Igbo si na ha na-akwado ndị Igbo na soshal midia ka ndị wayo juru mana obi nwanne media can never ever do that. We are here to expose all those ndị na-eklem na ha bụ blogger but na-ebu ife ga-ebutere anyị aja afa na-ebu ihe na-etiwasị anyị to pieces na-ebu ihe ga-abụ ifu nwanne gị na soshal midia kpọọ ya asị mana o nwere okwu ihe o mere gị na ọ ka o wee bụrụ pati nke gị win ka o wee bụrụ grupu nke gị win which is ihe ndị a niile ka anyị na-eprichi ka ọ kwụsị. Chief werezie nkeji 10 wee nye ndị be anyị ihe ikwesị inye ha n'ihe gbasara caregiver onwekwanụ ndụmọdụ inye so ka anyị wee hapụ gị na mbakwa na another program. Okay, because thank you very much. I appreciate. As an American aka. And if I put right now, let's go on with some fine tunes I game, which is from the word coordinator sign. Yes. We have not a dispense anything. Or we very well. Make a malina the indigent person and our local government here, and then our ward ocean here. Probably our village, in addition to that, our village. So that it can malina our reality. So all you do can give me. Then because of the keep here, and the mayor sign the job. And then we meeting with them, and we videos, and a video any nine what they discuss. Okay, now they won't buy one other programs. I take away mayor, but I need a pala. It's at one at this platform. Yes. Then I in a plan, our plans, I we're launching local government by local government. The first local government I we're launching here about Ubochi local government. And I in a plan in that launch in August. Okay, then onye nwe iwe nke onwere then that particular launching but for that local government so onye organization local government ahụ mebo igwewe o mebo governor ahụ mebo local government chairman mebo bank mo bank ka ebo na more operate that same local government ihe anọ na the launching. You know, then all the churches of that same local government.
Do not know when I be at to leg every Sunday. Why are not that luncheon? So that they will be able to do whatever they can to donate. You got to go over. Ela wish you never tight, and you go and do how would it go. So now, what is much? Near the animal, Obuno when do solo epo. Oh, yeah, mommy, come with time of 20 minutes. When do solo before? Yeah. Now, whatever is before no get connect here this thing. Okay. So, and therefore now, it watch for now in Kakita now, I made it or the okay, carry a course. Yes. Because now only para computer and just go shut up for it. What I go near like this. So automatically open the hearing the chapel will say the mother poking and we have mad. So anyway, can you only chore batana? Can you hear the 10 minutes? Only chore batana link. Only chore batana link. Link, can't hear link na studio. Yeah, you right. Yeah, come to your link. Can you wait 10 minutes? I can demand by Jananda by my have a zook. You could be an zook or sub. And the Abataniga Bukwando to caregiver. So on Yamere, next time he have ya, he bought all the caregiver representative. All go have ya through link. Then when you born a phone, before the next program, Echi, Kekis, when I got a Mwechi. Yeah, we can do that. We can just we can be briefly tomorrow. Can send money send him a link, okay? So that he can send the link. Okay. Emago guys we go. Oh, ncheke mo na ndị a ndị ebe m kwuru ndị stream ya do kwuru ụgwọ. Ha na mo na ha na gbare taa mo echi ka m renew beta chọm ka ndị so make a mali do no. So ọ bụ na eru echi ọ dịkwa na ga-eme ka mara ihe niile ga-eme ka mara. So etiego m link ndị niile bụ ndị gere nna anyị ntị n'onu bụ Chief Daniel Chika, CEO of Caregiver Corporation Nigeria, based in American. Ọ na-agba mbọ fụ na alaba anyị na ndị ọ na-atụ n'ọnụ dịka iru na America enwe ndị a na-akpọ caregivers, ndị na-etake care of ndị mama. So n'ọnya ka caregiver na-anwụ bụnata na baanyị si na kuru na ama ndị kpara ya na ya nwana nwunye ga-ebido ya wee mee ka ndị be anyị mara na ihe a dị possible. So na automatically ọ bụrụ sị nke iwere ego na-atụnye ebe ọ ga-aba atụnyecha ego o ruteghe nne gị na village, o ruteghe nna gị na village, o butekwara gị esemokwu, ị na-atụzụji na be nna gị. So na ụmụ ihe ndị a niile na-ekita caregiver no here to stop all those things. Gị nwana nwa ogo dịka o si wee gwa anyị last time, ọ bụrụ na ị chọọ ịdị na-ewere 10 euro, 1 euro, 2 euro, 5 euro na contribute ị na-etinye na the account ndị ga na-eje na village gị. Ego ọbụla itinye na village gị ịfụ na ndị village gị ga-eje enyere ndị village gị aka. That is what they are going to do. So na ọ bụghọzi ịpụta every month were ego nye ndị ọ ga-abịnyecha na were esemokwu. Na ihe anyị chọzi kịta bụ ị ga na-afụ nwanne gị ebe ọ nọ na social media because na Obinwannem nọ here ka ebubata gị ka ị wee fụ ihe bụ reality. Ọnya megbu caregiver ji wee sị dere anyị akwụkwọ ka ha bịa chi platform Obinwannem wee na-ebupụta ihe niile na-eme n'ala Igbo a na-eji ije. And ọ bụ na mụnwa bụ onye nke na-abịa etu isi okwu ha ma mbịanụ ụnụ ma chief na onwe ya abatakwuo na nyekwuoro ndị Obinwannem aka. So na ihe ndị a niile nne bụ onye fụrụ eziokwu ya jiri aka ya kwube wetago nye mezina ka a na-eme gị ka afọ ọsọ ọ bụ bịa kwuo ihe ịma na ikwuo ọzọ ndụ. So na ihe anyị na-agba mbọ bụ onye ọbụla nọ na social media 10 naira, 2 naira, 3 naira, the very very important to the life of the living. Anyị ma continue na-eblame gọọmenti ndị be a na-anwụ n'ike. Egbuo ha by Fulani, egbuo ha by agụ, egbuo ha by village problem, ọ ndị na-ejikwuzi ndị mmadụ eme ritual were ome ritual. Egbuchi m akụkọ ọkara, egbuchi m ka anyị tinye nọmba na ogologo okwu ada adịzi m n'ọnụ because iwe ewegbuo na m nkwube ka o si dị m n'obi na mgbabakwa mba because na unu chanine ga-anọkwa wee fụ ka ọ na-eme. So you can make a call on this telephone right now ka anyị try ya ma na ị ga-emenwu ihe dị na ya. So anyị ga-enye unu 10 minutes to make a call. Mana ọ bụ na ya fụrụ call anyị hapụzie because o doro m anya na ndị be anyị dị like ebe ezigbo ife na-adị na ọ bụ na anyị na-agbasa ga na ha eju ebe niile. Mọdụ
ọ bụrụ ị na-emekwu nne onye akịta na-ahụ chief onye nke akịta na-ahụ na-ekene anyị na studio ọ nọ na Japan nyanwa na-emerụ ndị n'obi ndị otu ndị a ha jụcha na platform m so ọ sịkwa na ya like this idea ghọtago ndị a bụ ndị na-abịa every December gba mbọ fụ na ihe oriri zuru ezinụlọ ha niile. Very good. Very good. So even ogogo Obinwannem rice ogogo thank you. rice dispute kwa so modum aga m achọkwa ụmụ ihe ndị a dị oge na-ede ha nye wepụta ihe dịka akaụntụ ka anyị na-sacrifice ebe ahụ ghọtago ibi ma nnobi a ga-enwechakwa ndị nke ga ga-abatakwa nnobi ka anyị mekọ ya ọnụ nnobi bụ na Anambra steeti anyị ga-abara ịma mụ abụ onye Anambra steeti na mmụọ na mmadụ so ọ na nnobi ebe m nọto ọ na-ekwebe ha na-ekwe ebe m toro so ọ ndị marụrụ m ụlọ so ọ na-aba na-ekwu okwu na soshal midia ụfọdụ eche na mụ bụ sọsọ na soshal midia ka ma mara m ọ bụrụ na ị mara m ọfụma n'ala Igbo ị ga-ama na nke soshal midia sef nwere ihe m na-eme maka afụ nhụrụ gị na ụtọ m na-agwa okwu maakị omugwe ọkpọ ma ọ bụ ọ ga-asụ na nke na-eme n'ala Igbo bụ ihe ndị gbara m otu a m gosi gị dat na life ị na-ebi n'ikwesị ịdị ihe na-akpọ humble to your fellow human being. Intimidation ahịa ha etinye n'ụwa so mmadụ m ihe a bụ ihe ị na-emeri we are also together on charity so ebe anyị na-achọ ịbanye kịta na-abụ ka anyị mara ka anyị ga-esi team together all the foundations that is really care for humanity ka anyị chabịakọta ọnụ Obinwannem ga-akpa ka anyị mara ihe anyị ga-eme ka anyị mee gịnị ka anyị dị sure that na every village help their village ihe anyị ga-anọzi n'obodo oyibo na-eme bụ anyị rụta ọ bụgoro na ọ bụ 10% ka iwepụta n'ego gị 1% or 2% ịgba mbọ fụnọ na-aba na akaụntụ ahụ agba mbọ fụna eji ego niile ahụ wee na-arụkwa ọrụ n'ala Igbo ka ọ na-aga kwụsị na-aga because onye ma bụ our problem a ka na-echekwa ndị ga-akpọ kọl ọ bụrụ onwe ga-akpọ kene chief na ọrụ ọ rụrụ arụ na-akpọ nwekwa na ajụjụ unu ga-ajụ unu ajụọ ọhịa nna ebe a na-eche so chief ihe m ga-agwa gị bụ obi dị m mma ndị all the coordinators ndị dị available mere ha announcement that nekwe send them the link n'oge ọ bụ na ọ dị possible because you send them the link and to all over the links post in a platform anyị ịghọta so that will bring more of them and then we meet in anyị went today I will let them know m na-ewepụtakwuo nọmba kịta na were enyefa maka na aga m adị sure na akpọ ya ọ ga-adị oke ọ bụ na ọ dị ọzọ ka maazị na nke a why with the number maka mena emechie this program ma atụsi ya na platform anyị they will see it nna m mmasị chief na ọwa na waka nkwụ nga na ebe a biko that's okay we are fine ka mgbapụ ọsọ ka ọ dozie echi ahụ thank you very much daalụ kenekwala ọlụ ndewo okay ana m ekene ụlọ ebe ọ bara ụba onye mụ na ya nọrịrị kịta wee kpakọrịta ụka na Obinwannem Igbo TV Obinwannem News bụ nwanne anyị nwoke nke a na-akpọ Chief Daniel Chika the CEO of Caregivers Corporation Nigeria based in America maka na asụ na onye na-eme ka gị na-akpọ ọyị gị ọ na-eme ka m maka na mgbe ọ kọwachara m ihe a nsị a yes na ọka ha ofu ihe a na ọka bụ mma na American na the caregiver the registered in American ka anyị wee gwukwazie opportunity a wee mee gịnị wee mee ife anyị kwesịrị ime ka America wee nụkwa wee fụkwa vidiyo anyị na-eme maka na ife abịa na-achọ ka m register Obinwannem na the whole over the world but na anya bụ ife bịara karịa m aka due to na many of ndị batara Obinwannem bụ ndị agụụ bụrụkwa ndị ekwuru bụrụ ndị anya ukwu maka na ọ bụ na ha nwa bụ ndị ghọtara the system ịmana na-arụ ọrụ arụ bife erie mana kịta na ahụ mma partner with this caregiver partner with them ọ bụrụgodu media were na-arụ ọrụ nwetago then anyị nwere nwaanyị bụkwa ndị nọ n'Obinwannem anyị contribute anyị etinye agba mbọ fụna eji ewe na-arụ ọrụ ka ọ hapụ dị ka ihe ofu onye so ọ bụrụ na ebe foundation mebi niile enye bụ ụdị aka na ọ n'ala Igbo na ọ n'obodo oyibo chọọ ka ya bụ enyemaka na-eru n'ụlọ oge erugo the same thing ihe caregiver na-eme na aka m gwara all the state unions enwe state unions nọ n'obodo oyibo ije ebe asị Enugu union Anambra union Ebonyi union Imo union
Abia Union Wachikanachi. Ibia Hamburg enwere Imo Union, enwere Enugu Union. Ịjụ ha tụcha ego ewere ego na-ezuzugharị. Onye ma ya bụ nnọkọta otu a mbata ebe ọ bụla mbatara ndị isi na-ebugoro ụzọ bụrụ n'elu maka na ihe ga na-agwagoro ha n'elu tebụl aha nọ ọ dị ka ụmụaka na-asa ahụ because abụ m last person ga-abụ mbata n'otu gị nne ndị isi a na-ezuzu ezuzu na-ekiri gị no wetin you go do me now ọ ngwa gị nwoke n'ihe ị na-eme abụrụ ịmara ọchịchị you have to go and learn because ọchịchị bụ ị ga-take care of people ị ga-agba mbọ fụ na onye ọbụla batara n'otu ahụ na constitution must be respected ọ bụghị pụta unu ncha niile maka na obodo oyibo nyere onye ọbụla free to make money iji na-arụ ọrụ ụfọdụ na-asa moto ụfọdụ na-ebu kọnkịrị ụfọdụ na-eload moto ụfọdụ na-eme moto offload ụfọdụ na-enekwata ndị agadi nwaanyị akịta na caregiver na-enekwata na-efichasị ha arụ ha nyụọ ọsị paa eficha ya ha nyụọ nwa mmiri paa eficha ụfọdụ bụ ndị na-agbụ asọ ndị agadi nwaanyị ibi metụ ụgbọ ha asọ fiel ọgbọ ha asọ ificha ya ime mkpọtụ imetụ ha aka nwanne asak ya ga ọ bụrụ dị sak na atụgo mkpọrọ so na ọka ịmara ihe anyị na-eme akpata ego n'obodo oyibo then idezi na be anyị the same thing na anyị na-eme akpata ego n'obodo oyibo bụ ife a na-eme na be anyị na only difference bụ na ọ bụrụ na ngwa ọrụ 1 hour enye m ihe dịka ebe 150 euro ifuke enye m ihe dịka 150 euro then m were 150 euro a gbarie n'ọnụ ndị be anyị ego abụrụ nsị ọbọgwụ ọ gwụchakwa onwe okwenni ọdatin onwekwu ihe ụmụ unu niile na-arụ n'obodo oyibo onye si na ọbasị come and comment na ọ bụrụ na ọ bụ the privacy of the country where I am na-eje na factory dị iche iche na-agwa ndị ahụ ka m bido ihe ndị kwunu na-alụ maka na ndị Afrịka na-abụ ha dị obodo oyibo ha rụsi ọrụ ike wute ihe a na-arụkwa na be anyị mana ha bata be anyị ha mana na-eyi white and white ha mana na-anya tinted glass ha mana na-eyi shoe anaghị akpụtọ na pọtọpọtọ mana ife ebe ha na-arụ ọrụ arụta ego ahụ gị mara na gịnị ka iji wee jecha kpatacha ego ị ga-abịa were mee ka ego na ụmụnne gị rie iwezie wee maba aka ego afọ asị gị hey Okechukwu how are you how do you do everything is okay God will continue to bless you ọ na-eme as if to say na ya nwere onwe ya ogokwa ọchịrị ọzọ webanye na ibu moto gbafe na agbata oge asị nna m nwere ike na-achọrọ m ihe 100 naira onye abụrụ gịnị gị na-agbaziri oke moto pọman na-agba oke moto mana mgbe ahụ bụ onye ọgaranya megidere wee go moto n'obodo enwere ka ọ bata ka butu ya hapụ na-eju eju ọ sị gị mepee butu were nke gị mana nke unu na-abụ unu kpacha ego onye mara isi ndị obodo unu ka iji kpaa ego wee batazie n'obodo na-agba ha dọst na-agba ha pọtọpọtọ ịba na ya onu useless house igbo eru okoko fence ịba ha n'ozugbo ị na-eri isi mmadụ na-agwọ ọkụ na afụgo n'ụcha na-egbo almost all of Igbo ọgwụ ego na afụgo okwu nọ niile arụ n'ala Igbo bụ isi mmadụ ka unu ji rụọ ya ma ọ bụrụ isi mmadụ gịnị ka na-agbara fence ị na-agba onye ka ị na-agbara ya gị na nwanne gị biri ịgba fence gị na nwunye gị ọ na-arahụ na bed nọ na-agbakwa fence akọrịta gị na nwunye gị o nwere ihe dị iche na gị na nwunye gị na ndị obodo mgbe ị na-anụ ya na ịkpọrọ ndị obodo bịa na-enugo nwaanyị ka ha bụrụ ndị akaebe maka na ofu onye da anụ nwaanyị mana o ruzie na mgbe a na-eri ịgba fence ụrụ na mgbe a na-achọ achọ ịgba fence mana gị nwana nwa oge bụzi mgbe ị ga-achọzi nwa ọkịta akpọ ndị obodo bịa mara ka ọnwa ogede ịyaba ha akpọ ndị obodo bịa mara ka esi mekwọta gị beta ọ bụrụ dat na mgbe ahụ na-adịrị gị mma irofe ndị obodo ya ka na-adụ ụlọ aka n'ọnụ ọkacha ndị dị nọ na soshal midia na-agba wọl nwanne time of war anana ihe ga na-afụ m ga na-eburi gị ndị prominent men anyị ndị ahụ bụ ndị ghọtara the vision of Obinwannem ndị ahụ ghọtara the vision of Nnamdi Kanu ndị ahụ ghọtara the vision of the reason why we are complaining against government na-ekwe n'ikwu anọ na Abia steeti mana ọ bụrụ na otu inwe ka esi wee zachasịa main road ebe n'ụwa niile mana isi otu kịta na vileji ahụ kịta na-ekwe ihe na-emenụ ọ dịka asị na ọsọ ya bụ ma gọvanọ what of the past governor ndị ga na-ekwu okwu ahụ akwụkwọ ndị ahụ niile ekwesịghị idozi obodo mana ka ha bugodi otu a na program ndị Caregivers Corporation International and mgbe m ga-abịakwa na nke m ga-abịa na-etiwa ọnụ agba na m enweghị taa bịakwa nke ahụ mana nke ahụ na mụ unu bịara ịkọ ọnụ ka anyị kọta ebe ọ dị mma maka na ịkọ ọnụ bụ ime gị ka ịtụgharị uche wee marakwa na ihe ahụ na-eme apụgokwa n'egwu mana nke a dịka wee wetara unu program the CEO of New Rangers football club here in Germany
Very soon, I'm going to bring all the African representative in Hamburg. They will come. I will invite them. They will come and say one or two things about the unity of Africa as we are moving faster. And also, I'm going to be bringing prominent men in Igbo land to be asking them questions like local government chairman, like senators, like all those people. I will engage them to make sure now many of them and India na-asị happening na arụkọzi with India hapụkwa ha ife aka na be mere gịnị ofu aka na wherever you are maka na obodo oyibo na ga-ese ebu gị unu ga-ejikwa nke Simon wee mụrụ akọ maka ebe ọ bụla ị nọ na-eme kete akọrọ gị aka n'ụzọ asịkwara na ọ bụ mmadụ suru gị imi iji aka gị suo onwe gị imi because na ị na-eme a na-asị gị chekwa obodo ị nọ n'ime the law na guide gị there ma na ihe ahụ ị na-eme onya mere mgbe ndị obodo mburu ụzọ jekwuru gọọmenti gwafa na-ekwu ihe na-eme ọ dị against the law kedu ka ọ ga-esi wee mee ihe nga ma ọ bụrụ against of this law na abụkwa m a freedom fighter abụkwa m human rights activist abụkwa m people who believe in charity those and that mbutekwara gị my constitution na afụ ya ọ bụrụ na ọ bụ ihe m ga-enwe problem gwakwanụ m n'oge enwerekwa ihe ọzọ gọọmenti anyị na-emekwa anyị ihe ọjọọ ka unu dukwa away in case as far as you are not violent, you are not this, you are not that, it's good. We love that because bad things is happening. And you put encouragement. Obu here buta ibata n'obodo mmadụ ịchọ ka ị karịa ya n'obodo ya ọ dị eme onye mere enweghị obodo njere ike nwere ike ijide m nwe gịnị ka na-adị jidere onye ejide onye eke n'onwe abụ m an information minister before na man na beg already because na ọtụtụ ndị be anyị bata na social media ha cheno everybody na-agba ọnụ ka ụkpaka ivuke ọ bụ na ọmụnwa bụ ọ bụ uche na-eme m ka m ghọta ka m si wee ghọta n'ala Igbo onweghị onye nọ n'ala Igbo oge na-eme kọntentị nwere ike ịnọkọta na Facebook na-abụrụ nke na mama ya ka ọ na-eme kọntentị n'isi maka na ọnụ nwa na-eji eshie kọntentị na-ebute nsogbu ọnụ nwa na-eshie kọntentị na-ebute divide and rule ọnụ nwa na-apụta na social media wee kwuo nkwu na amahụ eru echi ajụba gị ihe ikwuru ka o si wee dị na-edegara ya ka fim anyị m ga-emekwa na-anabatakwa ndị agha sị na ha bụ ndị isi Biafra ka anyị manụ ka ha si wee bụrụ ndị isi Biafra petishọn ndị ha na onye ọbụla dere ihe dịka invitation m ga na-eshie ya sị na amem ndị invite ha emeghe the letter acknowledge mbịakwa mgberekwa fesi ha ndị emeghekwa acknowledge maka na onye ọrụ na-agbara Okechukwu ugwu ọsọ amarụgo na ihe na-agbara ọsọ bikos na aka ga-adịrị ọcha na obi ga-adịrị ọcha ala Igbo must be great again ekene mụrụ wee sị na onye unu nụrụ ọnụ ya bụ nwanne unu nwoke Ugwu Okechukwu Obinwanne nke ndị Igbo aga m na-ewetara unu kosi akpọtụ na omenala Igbo ọdịnala Igbo na Obi Obinwanne Igbo TV ya gaziere unu ọ dịkwa n'echi